ọzọ biko ndị ka ihe nwere ịgwa anyị maka Achiele. Ekene m ọhaneze na-ege anyị ntị n'ụbọchị taa maka na ọtụtụ maara ihe bụ Achiele, ọtụtụ amara ya, mana ụfọdụ na-ewe Achiele asị ihe na-anara ekwe ọgwụgwọ. Ọ na-ekwe ọgwụgwọ n'ọkwa na aka ya ahụ Achiele ahụ na-eme na aka ya dị ọcha, ọ na-adị izi ọgwụgwọ. Mana ọ bụ na aka ya dịrị ọcha n'imegidere ahụ meriri ya na ọ na-afịakwa arụ. Olee si na amatakwa ka esi chụgide àjà wee gbochie ya bụ ihe bifo na Achiele ahụ ana. Nọmba 1, ihe ga-akpata Achiele bụ mmadụ na-eme ya mmadụ. Achiele adịghị eme mmadụ na nkịtị na-abụ without enweghị cause. Yes, Achiele abụrụ ordinary infection ma ọrịa na-efe efe ma ọ mmadụ metụkwa ya aka na ofe gị ma ọ imetụkwa mmadụ aka Achiele na-eme na ofe mba. Achiele bụ mmadụ na-eme ya mmadụ, a na-edoseli ya mmadụ. Like to me, mmiri onwe m amara m ihe bụ idowere mmadụ ọgwụ. Ihe m na-eme bụ emekwa mmadụ ọgwụ ma gwọọ ya. Like mmiri onwe m Achiele ewere ihe ọ bụla anyị ji agwọ Achiele bụ uchichi n'eri na isii ya 16 days ọ na-akpa mkpam ọma nnachite azụ. Anyị etu ọnụ na ya na ndị be anyị si na nkịta na-agba ụja ada ata alụ. So n'ọya wa Achiele bụ mmadụ na-eme ya mmadụ. Achiele dabịa na nkịta na-abụ mana ya kọntaktị ga-aba Achiele ọ chọkwa anyị agwọ ya owele onwe ya. Ekene m unu. Daalụ sọ. Ndewo nna m. Daalụ. O nwere ihe ndị mmadụ ka eme were gbanawa Achiele? Like Achiele ahụ ihe a na-eme agbanaha Achiele ahụ bụ o dipendere ka isi chọọ. Ụfọdụ belivuru na Christian na religion, mana ndị kwetere na omenala were ihe ọgwụ a nka ekwe ha n'ahụ Achiele ahụ ama mme ha. Idosegodiri ha ọzọkwa akwụkwọ ebe ahụ Achiele ahụ emebie ọma mba ya ahụ. Dịta nke esi agwana ihe. Daalụ sọ. Ndewo nna m.